Nelo timere. When the Mokara Mamma. I know. I remember. Anom na agafe. Olu wish n'elu weda. I wonder in the senior believer. Imakwaso. Akwụkwọ m nọ anọ m n'ime anọ m n'ụlọ n'ụkụtụ olu shi n'elu weda. Ewezupa anyị sa anyị gaa n'ime ụwa. Ga tọgatara obi n'igwe mkpụrụ obi. Asị obi niile we obi nọ na anwụ obi n'ala n'iyi obi achụfuru achụfu obi na-enwedị ihe o nwere ime n'ebe Chineke nọ na anyị gaghị anagwa obi ahụ okwu nsọ na obi ahụ ga-anabata okwu nsọ wee wuru onye echegharịrị echegharị ọ bụ n'ihe ma anọ m n'ime ọzara eji anyị anyị gaa n'ime carnival ya wụ n'ime desert ebe n'ime ịkpa n'ime ọzara na enwere ọtụtụ mkpụrụ obi furu efu n'ime ọzara n'ebe ahụ ka anyị ga-atọghata ya bụ mkpụrụ obi Igbadawa ụta na igbadawa n'ụzọ mgbada ma ebe isi ọba nke ọzara nọ ọzara ka awụdo ọzara ka ahụ ịma ọzara awụ ọzara mmehie otu ị n'ugbo anyị na-ebi ndụ n'ime mmehie iwu ime ọzara otu m n'ugbo akwụkwanụ senior believer ihe m wụkwanụ gịnị onye amụwoworo ọzọ unless amụwoworo gị ọzọ unless amụwoworo gị ọzọ nkwụ ga-enwechi ike ide gị alaeze na kama ọ ga-ede gị mgbabiri nwa ya ga n'ihu egwu anyị n'akwụkwọ Filip ile anyị ga-ahụ na nri ya mmiri gị na nri ya wee obere nri ile anyị ga-ahụ ngwongwo juru n'ofe a ị ga-enye m 10 minutes njọfụ were nwayọ nye m 10 minutes nriri ya gbuo gị bidozie tọghatazie mkpụrụ obi m dịka ị na-eri ọ nabịdị gị ada ejeghị mgbịrịgba ọnụ anabata okwu Chukwu ọwụ ntị na mkpụrụ obi so wee gwa anyị n'akwụkwọ instead of ofe na wo do ofe ni ele akwụkwọ ejiri si ofe ni you be mumu ọmbụbụ ofe akwụkwọ aṅara ihe ofe aṅara wite eju okirikiri ofere ma na ihe ndị ọzọ okporoko ihe bụ akwụkwọ na nwaanyị oriri ọbara jiri sie nri n'akwụkwọ nsọ mgbe Mary Magdalene wụ nne James bụkwa n'ime akwụkwọ nsọ wụ na akwụkwọ Hibru ọ bụ ebe akọrọ akụkọ gbasara Mary Magdalene ma nwaanyị oriri ọbara n'akwụkwọ nsọ ọ bụ ya wụ Sera nwunye Lazarus na Baịbụl nwunye Lazarus mgbe ọ nọ n'oriri ọbara ọ nwere aha abụọ Chike baptizim na nke Igbo mgbe ọ nọ n'oriri ọbara a sị aga kpara akwụkwọ aṅara ma siele ya ofe isi ya bụ akwụkwọ aṅara ihe ọwa akwa aṅara ihe abịa mee m nye adị m isi ya bụ akwụkwọ aṅara rịkọwụ dị ya aga m atụrụ nha asị ọwụ ya ihe ewu ofe wee gwụrụ ọrịa n'akwụkwọ nsọ okwu Chineke ada ata asị okwu Chineke gbagha na-amasị ihe ewe ihe ọwụ ihe ahụ ọwụ ka ọwụ ofe na ogwụrụ ọrịa n'akwụkwọ nsọ asị mgbe Levi wụ onye ọnụ ụtụ na Sanchus nwunye nwoke wụkwana onye ha nna asụtụ mgbe agarụtọ na Babylon ebe asị ebupụta ị ga-echere na iprichicha gị iriwe nye ofe nwaanyị oriri ọbara nra gazie ga-akpata ọnụ uwe Kraịst aka ọbara agbabia ma chi ofe kpara ike nna m ofe rụrụ ọrụ na Baịbụl ihe ewe ofe bụ asị kpara ike na akwụkwọ nsọ biko ị na-erikwa gị were nwayọ ama m ka ị bịara kọnvatị mbụ ụzọ kọnvatị onwe ọ bụ otu ihe ahụ onye ọbụla tọghatarala mkpụrụ obi mmadụ nwanne na mmadụ irikọ onye n'akwụkwọ nsọ mgbe Kraịst na ụmụazị ya nwere last supper wa ihe akpụrụ ya nwa ụmụazị Kraịst ha niile gbakọrọ na tebụl wee siwasị erighị ha last supper ma ha gbakọrọ na tebụl asị James amaburu mma oge nwede ntị Nebukadneza nwere ya ntị oke ehotu ya na asụ ntị na-agbara n'ala ntị Nebukadneza onye nwaanyị tie mkpu n'okolu si onye sị gị gbuo amapụrụ mmadụ abụọ ntị na Baịbụl ya wụ
eche mo Marcus ka sama ka mapụrụ Marcus wụ na New Testament igwe maka gomere n'akwụkwọ ọpụpụ na mmalite o wee bụ o mere ka mgbe wee asa alaeze Chineke ọ taga ahụhụ na ọkpara ndị nọ na ahụhụ ndị ga na-aba gị biko nna ọ ya wee ofe ka na mma iricha ka ahụ ji na gị pụtawa wụ naanị m nwere ya ihe otu ọha gị ma na owu nri otu onye mana ebe ịmanyela ya aka ama nsogbu adịghị so iricha ha ka iji na gị kọntinu n'ozi ọma ịbịara ka anyị confirm ihe awụ n'enwe ozi ọma karịrị ozi ọma ke akwụkwọ nsọ sị freely I give unto you and freely I receive unto you. Iriele n'otu akpụ freely so iricha ha ya biko nna m gị mepee Baịbụl ka nghọta ihe na-ekwu nna m si enyere n'efu a n'efu ka anyị ga-enye onye m ji nye n'oge otu akpụ n'efu ngwa ngwa nna rie amụghị na asị ihe ọbụla gbasara okwu Chineke adị m eji ya egwu egwu anyị nwewo ndị senior believer okwuchukwu mmalite okwuchukwu ga-agịdịkwa m ala ụka m to ogologo onye ga-arijuo ya afọ ee ofe ka ama na m onye chi onye ọwụ ụkpọkọwa ede ibu ọnụ bịawa okwuchukwu Jesus is Lord. I'm not believer. I'm na Chineke. Ikwe na chukwu emeskele m iwe na rio emeskele m iwe zie n'ụjọ m ibira gawa na elekwe na ihe ihe ke iguru eju gị iguru okporoko gị iguru ke ọkwa ụjọ maka ịbra aghọta m ihe imego na bamba yarika erile m oke ihe na bamba nga yarika erile m oke ihe ọkwa nnu m bagoro nwe m n'ime ebire m kụjọ n'ime ite m na-elojege nnu ma ọgwụ ogole m ga-aṅa aṅụchapụ nnu m n'ahụ m akara gị n'aka ina bụrụ onye ọzọ mọnne na ịsa akwụkwọ Matiu ogere gaa na Matiu achọrọ m ịnụ ihe niile ibu bịa ka m nari distrati m nwere ike mee distrati ahụ n'ozi ọma ịbịa mee ha akwụkwọ nsọ dịka mkpa ha ga-ebe ka mkpa ka ị ghara ịnọ ebe anyị logo tara na distrati ahụ gị chefu ihe iji bịa Luke sinu. Luke sim lelego. Ilewe m. Luke sim le pagode ganya ni mejielo ụwa. Na akwa nsọ gwara anyị onye ọla hụrụ onye ozi ọma ka gị otu iko mmiri. Na onye ahụ gịnị na ọ kpakọrọla onwe ya akụ n'eluigwe. Gị ngide ihe akwụkwọ nsọ kwuru hapụ akwụkwọ nsọ ka ọ hapụ ịbịa na mmezi. Na-aja mesa akwụkwọ Luke. Ọ ka mmụta iji ji ọnụ gị so onye akwụkwọ nsọ so onye hụrụ onye ozi ọma ya ka ihe otu iko mmiri mana ekile m gị mmiri nye ha ụtara nye ha ofe mbụbụ ofe nye ha eju gị taa nye ha okporoko gị taa aga m egburu m mmadụ biko mee ha akwụkwọ nsọ achọrọ m ịnụ tọghata m Chineke sị ntọghata mkpụrụ obi tọghata m na ọsị ntọghata ụtara ọwụ ụtara ka akwụkwọ nsọ sị tọghata mkpụrụ obi gaa ọrụ ediri m aga m anọ nke a na-eme anya kpamkpamkpam gị ile akpụ mmadụ ole na ole rikpọọ biko ọrụ ị bịara chi nga apụ ọrụ ị bịara nwaanyị oruru obere lee ihe iso mere ọsọ imere arụ ọsọ imebiela ụwa na ịgacha ọkụ mmụọ ihe nwaanyị oruru ọbara na mmere gịnị imebiri ụwa ịnapụrụ onye ozi ọma mmiri nsọ ọkpụ n'ọnụ nwoke nwa aja ya ọwụ njaga m n'ọnụ n'aha gị chọrọ m ya shọpụ emego gọvanọ n'obodo na anyị nwụchiala gị otu ọkpụkpọ ụtara mkpụbịa n'aka nga na ụtọ nsọ ofe wetara ụtọ nsị mma na-eji eme ya nketa ihe akwụkwọ nsọ mgbe a bịara na akwụkwọ nsọ Kraịst were ogbe achịcha ama na azụ isii ihe Kraịst nyere ha wụ ogbe achịcha onwede ofe eju onwe ofe eju Kraịst kere ndị mmadụ ka ewe oge nke ya ka ụwa ọwụwa lolo n'ụwa ụtara ka anyị nọ ka akwa n'oge kem ejidekwere m lolo na enyere m gị kem ga-enye gị mgbe nsogbu adị ka mba n'ime ga-ebutere gị bred akwụkwọ ogbe achịcha ka ị chọrọ ị ga-ata bred ọ bred ka ị chọrọ ma baa n'ime wetara bred ma gị lụọ ụtara taazụ nọ n'ime ya ihe nwatakịrị ihe ọwa okpuru dị gị n'aka mụ na ndị na-abịa ga-agwa ndị mmadụ okwuchukwu ọrụ ahụ okwukwu ọ gị ga-agwazi m ihe m ga-enye gị ụdịrị onye agha nke obe ka ịwụ ihe mmụọ na mmiri ebere ṅapụrụ gị mmiri gị mee ya ka mmiri ndụ na-enweghị ihe nọ na ya nụ ọkwụ ụgbọ nkịtị na ọrịa ebule makala ofe mapadocha m n'ọrụ ọrịa ka ibegara akwa na ọhụrụ mmiri nnu kọwa ọtụtụ ebegara maka otu isiri napụ m ya ka m na-ala anapụla m gị mmiri nnu ị kwesịrị ikele ewe m onye napụrụ gị mmiri nnu ya egbuo gị gị na-ebe akwa ma ihe zuzuga gị ibere ikwu okwuchukwu gị bụrụ ọnụ mmanya n'ụtara ikweta okwuchukwu bụ ha bụ ịmanya n'ọnụ n'ụtara ọgwụ gịnị na-eme gị sapa akwụkwọ nsọ ebe ahụ ka m fọkọsụrụ ngwa baa na akwụkwọ nsọ ka ikwuo okwuchukwu iji bịa ma ọgwụkwa na ọ ga-ekwe gị mee
maka otu m si ahụ gị na ọ dị ka ozi ọma niile nọ n'isi efepụla ofe ejunu okoshiala isi anọ na akwụkwọ Hibru ka isi Filip ele ebe isi anyị nọ bụ aiga ele ebe anyị nọ anyị nọ n'akwụkwọ Mak wee kwụsa Mak ọla fesi n'ihi mere nga atụ ụgwọ ọnụ gị nwa kpụrụ n'eluigwe na-eche gị ebe ilecha onye nsọrị ka m nọ napụga m ngosi Chineke mana chi n'eluigwe ka anyị ga m n'aka ka ịpịchọrọ m ya ote ebutuo ya n'ala isi ọnụ nga riwe ihe ọma dị ote eji na-ada ahụ dada mbere gị gbasa ụdịrị onye isi zọtara n'ụkwụ gị na m ya napụsị mgbe agụ oziọma elu udozi m chọrọ ka m si ego na ụdị ịnọ ngụ gbasị tọndachi eluigwe ote gbawala m gị obi ọbịa gị anya inwe n'obi ọjọọ inwe n'ọjọọ ihe mmadụ ibe gị na-eri na-ara gị ahụ akwụkwọ nsọ sị enyere gị n'efu ya wụrụ mmiri ọkasị nkịtị mmiri mbaba aṅara jiri ka ọjọọ ha m ga-aga ụdọ afara gba ige mmiri ṅụọ ya chọọ m ịbada ahụ ka bịara nga arapụrụ gị nnu nke nna m ya gbawa m aka nna m ya ya gbawa gị obi gbakpọpụ gị ndụ gị agwagwa gị magị m ala aga m ala obere ite nwụla anyị bịara bịa n'ụwa anyị na-ega ala esi ole ị ga-ala ị ga-egbofe n'ala ma ọ gị kpọ m onye osi onye lere gị anya gaba n'ofe ga gị chọrọ ibu ya ala mana ụta m ga-agba aka ala eluigwe ụta ka ị ga-agba ka ofe n'ala na nwụchi m ike ịgbakwa aga m eji akwụkwọ nsọ m ala a ma ejikwa isi akwụkwọ nsọ ewerele okwuchukwu ya wụ ndụ ihe ewu ya sị nri nọ nga karịrị ụtara nkịtị ndị niile enwere ihe a na-akpọ persecution of early Christian ndị niile ziri ozi ọma ma ndị egbupụrụ isi ma ndị egbupụrụ aka ọ dị ka igurube ndị egbupụrụ isi na ndị egbupụrụ aka ndị akụchisiri eze n'ọnụ ma ka a na-akpọ Pọl asa kpodere isi n'ala ote eghe ote esi ya aka ote ka a ga-esi eghe gị maka Chukwu ịkọrọ m aka n'obi ụla ịkọla ndị eluigwe aka n'obi ote ka ha ga-esi abịa gị ọgụ n'ime ndụ ọkụ ịhụrụ ofe ote isi napụ m ofe a ka a ga-esi anapụ gị ala eze n'aka ote isi napụ ka m ofe otu ihe ọma na-amụchi n'ime gị na-agwụkasị ọwa ezigbo ihe ọma isi ofe a nnu m na-ele otu ofe a ji gwụrụ nsogbu gị ele otu iji tie nwu n'ime ofe a mgbe m sịgị na ọ wụ na asị gị na ahụ m kọrọ ego gị ji aja n'ime ofe a na-eri nrikọta gị n'ofe ngwa zuzuru Singapore zuzuru Singapore ele ụdịrị onye ozi ọma iwu a na-emerụ gị ahụ Singapore emekwara m ihe mere Simeon n'akwụkwọ nsọ emekwara m ihe mere Simeon n'akwụkwọ maka ime eme ndị Juda ga-abịakwara gị ọgụ onye machara enwe ihe mere Simeon ọwa akpụ ka o rigidere ha eme ya ihe mere si ebe a pụọ sinsi ị tọratawara mkpụrụ obi ma otu onye nwebụ onye charịrị n'aha gị ị na-erigharị na ị na-agagharị Singapore anụ ọhịa gawa ọkwanụ ga-atọghata onye ọzọ obido igwe ga-akụkwa gị otu isiri kom ya akụọ m ndị akụrụ na Baịbụl ka nkụ Singapore gawakwanụ ị ga-egbu m n'aka ị ga-egbu m aka a meriri ụtara na amasị gịkwa m n'ọkọ hapụ m ụtara aka m ebu ụtara n'ala Singapore nwụchi m ike agbalie m ọkụ Chineke na ọkụ mmụọ ga-akwa nke amelu ụtara na gị mala ụtara m ibere eriwe gị na pụm ya ma nwụchi m ike hapụ ala Chineke amataghị arụ